Ha, Igbo bụ Igbo, anyị ekene unu. Igbo ndị ọma, ndị anyị ji eme ọnụ. Anyị si ka ihe ọma na-ele anyị ya dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị na mma. Ekwu m si na ọmụma egbu ngwu dị na nkọ. Ndị be anyị uhuruchi ọma. Na-atụfughị oge unu. Onye unu ya nọ bụ nwanne m nwoke bụ Maazị Chinwetakwa Akụ. Anyị si unu nnọọ tata n'oge nkwalite Igbo ebe anyị na-anọ ka pịa ya ọnụ ụfọdụ ihe ndị a gasị na-eme n'ala Igbo, ndị na-ekwere anyị nghọta ihe ndị ọ bụ na ka anyị pụtara ụwa n'imirikiti ihe ndị a abụghị ihe anyị hụrụ mana ugbu a n'ojulu ebe niile. Anyị wee na-asị ka anyị kapịa ya ọnụ nnọọ nke tata bụ ahịa Eke, bụrụ abalị 18 n'ọnwa nke iteghete n'afọ bụ 2025, ya bụ 18th September 2025. Anyị na gị nọ, anyị na-asị unu daalụ nnọọ. Dịka anyị na-aga n'iru, isiokwu ji maka ya wee bịa na nke tata bụ ka anyị mara ihe kpatara na ọtụtụ ndị ụmụ nwoke anaghịzi eje alụ nwaanyị kata ma ha na-aharụ ka nwaanyị mụọrọ ha nwa, nke oyibo kpọrọ baby mama. Isiokwu a nwere otu o si wee dị, maka na oge m wepụtara ya bụ isiokwu ụfọdụ ndị aghọtasịa ya n'ezie. Ụfọdụ uche na ihe anyị na-abịa bụ ka anyị katọọ ụmụ nwaanyị, mana ọ dịghị otu a. Ịbụrụ nwa afọ Igbo, onye ghọtara ihe dị n'omenala Igbo, mana oyibo mana ọ dị ụka, otu ọbụla ọ sọkwara ya bụ onye ọbụla ghọtara ihe dị n'alụmdi na nwunye ga-ama na ọ bụ nwoke na-ebinye jee lụọ nwaanyị, na ọ bụrụ nwaanyị na-eje alụ nwoke. O wee bụrụ ya bụrụ m okwu. Dịka anyị na-aga n'iru, anyị na-asị unu nnọọ. Ka anyị ga-esi wee mee ya na nke tata bụ, biko anyị na-ayọ dịka anyị si ayọbu na mbụ, mmadụ akọ n'ọnụ onye akpọ n'ibie yi. Ihe anyị nọkwa n'ebe a bụ ka anyị mụta. A sị na ikwu amaghị ibe ezi ya, na ihe ubi na-emere ọba ka ọba na-emere ubi. Aka nri kwa aka ekpe, aka ekpe akwa n'aka nri. Ka anyị mara ihe a ga-eme ya bụ ji abana ka e wee nwee ike rie eri. Ụfọdụ na-asị na anyị asụ ya asụ, ụfọdụ a na-asịkwa ka esuo na mmanụ, mana otu ọbụla o si wee dị, ihe ama bụ na anyị ga-eji ya wee mee nri. Amara m unu na-anụkwa ihe m na-ekwu. Biko ọ bụrụ na ị naghị anụ ihe m na-ekwu, ị nwekwara n'ike gwa m. Ọzọ dịka ibie, anyị ga-enwe ohere ịgbagotenu. Onye ọbụla nwere ike ịgbagote bịa gwa anyị ihe ọ chere. Ka anyị ga-esi wee mekwana ya bụ, ọ bụrụ na ị chọrọ ịgbagote ka ị gwa anyị ihe ị chere ma otu i si ahụta nya bụ ihe, ị nwere ike ịgwa anyị n'ebe mkparịta ụka, ya bụ comment section. Anyị enye gị akara nke ị ga-eji wee gbagote wee bịa gwa anyị. Igbo mụrụ nze m ọzọ, anyị na-asị unu nnọọ dịka anyị na-aga n'iru. Daalụnụ. Anyị enweela ndị gbagoterenụ. Ọ dị ka ọtụtụ ndị mmadụ ka nọkwa n'ebe ha na-achinye aka enu. Anyị enweela ndị gbagoterenụ. Ọ dị ka nnọọ, anyị ahụla daily foodstuff and fruit vendor. Anyị na-asị gị nnọọ. The
be m Franklin, anyị na-asị gị nnọọ dịka ebe ị na-ere Zukidon, anyị na-asị unu nnọọ na nke tata. Dịka anyị na-echekwa ndị ọzọ ka ha nwee ike gbagote ihe anyị kwuru, anyị sị na onye ọbụla chọrọ ikwu okwu nwere ike ịgbagote gwa anyị ihe ọ chọrọ, mana otu anyị ga-esi wee na-eme ya bụ onye chọrọ ịgbagote o nwere akara nke anyị ga-enye ya link. Anyị ikwuo na ị chọrọ ịgbagote, anyị enye gị ya bụ akara ịgbagote wee kwuo ihe ọ dị gị ka ọnyanwa bụ ihe bụ nnukwute nsogbu a, ihe nke a na-eme n'oge ikpeazụ a na-amara otu a ga-esi wee mee ya, ka amara ka a ga-esi wee kwa nya bụ nwaanyị ukwu gbara. Dịka anyị na-aga n'iru, ọ ga-ekwe m kọwara unu na imirikiti ndị aghọtaghị ihe dị na omenala Igbo a, ọ kachasị ihe dị na alụmdi na nwunye. Ndị mmadụ aghọtaghị ihe dị na alụmdi na nwunye. Ụfọdụ ndị na-ewe ya ka ihe egwuregwu. Ụfọdụ ndị chere na alụmdi na nwunye bụ mgbe onye ji wee kwadote ijenụ na-amaghị ihe ndị kwesịrị ma arụnye mgbọrọgwụ asị gị nnọọ my chief, nnọọ ezigbo nwafọ Igbo ka emere. Bikonu onye gbagote, ọ ga-amasịkwana anyị ịgwa anyị aha gị, ịgwa anyị ebe isi anọnyere anyị n'uhuruchi a. Ọ bụrụ ka buru ilu, kedu ihe kpatara imirikiti ndị nwoke? O nwere ihe m chọrọ ka anyị ghọta, maka mmadụ ịghọtafie, mmadụ asị na chi nwatakwa akụjikwa wee sị onye nke ọzọ asị ọ bụrụ nọ iwu, anyị na-ekwu na o si ụmụ nwaanyị n'aka, anyị anaghịkwa na-asị na o si ụmụ nwoke n'aka. Mana ihe kpatara isiokwu a ji dị otu a bụ ka mgbali ilu na ya na ọ bụ nwoke kwubugo m ya na mbụ, ọ na-ebinyi gaa be nke nwaanyị kpọrọ ya na onye ọ chọrọ ka ya na ya bie. Ọ bụghị nwaanyị na-eje be nwoke si na ọ chọrọ ka ọ bịa. Unu ghọta anya bụ isiokwu, maka ọ ga-ewepụtara anya bụ isiokwu. Ụfọdụ ndị bịara n'ụba ọgụ, ụfọdụ ndị bịara kwube o jikwa wee bụrụ na ụfọdụ ụmụ nwoke na meili na ụmụ nwaanyị ka ọ kwesịrị ịbụ nke nwaanyị. Amarọ m ka ha si enwe ụdị nghọta a, mana ka o si na-adị nagidenu m, mana ọ nkọwa onye nwe ji nghọta. Anyị na-agakwa n'iru ụmụnne m, biko nwe ndị na-ede anyị ozi na WhatsApp na ha chọrọ ịgbagote, mana nsogbu adịghị. Ka anyị chekwuo unu obere oge ka ndị mmadụ wee gbagotekwuo, ka anyị mara ka anyị ga-esi eme ya na nke uhuruchi a. Igbo mụrụ nze m ọzọ, nnọọ. Dịka anyị na-aga n'iru, obodo nwekwa ka ọ dị, amarọ m ka isi ọnọdụ n'ebe ị nọ, ọkwa udo dị, ị na-akwanyekwara onwe gị ugwu. Chetakwa na ndụ bụ isi. Onye ọbụla na-enere m nkịta, ana m ekene osebụrụwa n'isi gị, maka n'ezie na amara m na ijere nke ọma na tata n'udo. Maka ndị ga na-etigbusi onwe ha na ha nweghị ha na-aghọta, ụwa jikwa nke a jikọ wee mee nke ọzọ eme na ihe nchọ ka m gwa gị bụ ejighị ụtụtụ akara ụbọchị. Onye ọbụla dị ndụ ka nwere olileanya. Onwe ndị na-aza ọdịna nwata, onwe ndị si n'ochi na nwata, ụmụ
nwekwanụ ndị ọ bụ na ụwa mgbede ka mma bụ nke ha, mana otu ọbụla o si na-adị, ihe m na-agwa gị bụ ka ihe ọchị gị ka ime akara iji wee bịa ụwa. Akara iji wee bịa ụwa nyenwa kasị otu ọbụla ọ sọkwara ya dị, emena ihe ọbụla ọ ga-abịa imesịa ọ dịka iji wee butere onwe gị nnukwu nsogbu. Igbo mụrụ nze m ọzọ, daalụnụ ndị be anyị. Dịka anyị na-aga n'iru, anyị na-ayọkwa ndị mmadụ biko ka unu bịakwa gwa anyị ihe ọ dị unu ka ọnyanwa ka anyị ga-eme ka nnukwu ọgbata uhie, nnukwu nsogbu a dị n'obodo anyị a, ka anyị mara ka anyị ga-esi wee benata. Emidon Enterprises, nwanne m nwoke nnọọ. Tata bụ na ọ ga-eme ka ndị mmadụ na-agbagote, anyị na-asị unu nnọọ, gbagotebenu nnọọ nnọọ nnọọ. Ụzọ Ruth ka ndị mmadụ na-agbagote, anyị na-asị unu nnọọ. Nnọọ ndị be anyị, ụmụnne m, nnọọ bikonu. O nwere ihe pụrụ iche m chọrọ ka m yọọ anyị, biko nagidenu mmadụ eweniwe. Unu makwa n'obodo anyị nọ n'ime ya, mba Naijiria. M ga-akpa aha maka onye na-amara ebe anyị nọ ka ọ mara ebe anyị nọ. Ọ bụrụ ndị be anyị na-asị na ọ na-adịkwanụ nwa ewu, ọ dị ewu alarụ n'ute, mana onye nwe ya na-ekwesịkwa anụ. Unu n'anya, unu ga-ahụ na a na-enwe obere nsogbu na netwọk, ọnọkata ọ dịka ọganiru, ọnọkata ọ dịka ọ kwụsịrị. Anyị wee na-asị biko mmadụ iwe n'iwe. O nwere nọmba m ga-edebelu unu kịta. O nwere WhatsApp nọmba ma edebelu unu kịta. Onye ọbụla chọrọ ịgbagote m bịa kwuo okwu, anyị ga-enye ya link nke aha nke pụrụ iche. Ọ bụrụ ihe anyị ga-ewepụta n'ikuku ebe, maka anyị wepụta ya ọ ga-enye ezigbo nsogbu, mmadụ niile daba gidigidi, ndị mmadụ agbabatabago, ọ dịka ọ na-enye nsogbu. Ọ bụrụ na ị chọrọ ịgbagote, ọ bụghị na WhatsApp nọmba m ka ị ga-enweta nke a, ka m kpọrọ unu ya bụ nọmba. Ọ bụrụ na ị chọọ ka ịgbagote, na ị chọrọ ịgbagote ka ị nụrụ onu anyị, okay, Mr. Iyebu Vincent, my chief, anyị na-asị gị nnọọ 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 nnọọ. Enwere nọmba nọmba anyị ga-akpọrọ unu ugbu a. Nọmba bụ na WhatsApp kọrọ ya. Ọ bụrụ na ị chaatị anyị na nọmba, anyị ga-enye gị akara nke ị ga-eji wee gbagote bịa kwuo okwu. Gee unu ntị, nọmba bụ 070 26 07
3014. Ọzọ 07026073014. Ọ bụrụ na ị were nọmba a wee dee anyị na WhatsApp, anyị ga-enye gị akara nke ị ga-eji wee gbagote wee bịa gwa anyị ihe ị chọrọ ikwu. Dịka anyị na-aga n'iru, anyị na-asị unu nnọọ ọzọkwa. Biko onye gbagote ịgwa anyị ebe isi. Arinze Christian, anyị na-asị gị nnọọ. Anna Williams, nnọọ ezigbo mmadụ. Zuki Don, nnọọ. Daalụkwa na ụmụnne m. Ka m kpọọ ya bụ nọmba ọzọ. 07026073014. 07026073014. Nọmba a nọ na WhatsApp. Ọ bụrụ na ide anyị ozi, anyị ga-enye gị akara nke ị ga-eji wee gbagote gwa anyị ihe ị chọrọ ikwu. Ụzọ Ruth, achọrọ m ikwu okwu. Ngwa dee anyị na akara mkpọpụta. Dịka anyị na-aga n'iru, enwekwara ihe nrite ndị nke nọ n'ebe a. Ọ bụ na tupu anyị na-emechi tata na enwe ndị ga-erite ihe dị iche iche. Biko ọ bụrụ na ị nwee ihe nrite ọbụla, ịgwa anyị ikwuo na ọgụ a nwetara ya, ka ndị ọzọ ghara ije na-apịa o wee mebiere ha ihe. Biko na ụmụnne m, ka m kpọrọ unu nọmba ọzọ. 07026073014 na WhatsApp ka ị ga-ede anyị ozi na WhatsApp. Anyị ga-azaghachi gị ozigbo na WhatsApp. Onwe ndị na-agbagote.
aha Maazị Chiwatakwak. Esomchi. Ana m Nsugbe College, Anambra State. Ana m ekene ndị nọ n'ilu akwụkwọ, na-ekene onye ọbụla ma ndị nọ YouTube. Ebe ọbụla mmadụ nọ, ndị ekene onye ọbụla. anyị na-ekelekwu Na nke bụ eziokwu na m amala connect ife ahụ mana ana m ekili la life nwa amala connect. Ana m ekele onye ọbụla nọ n'ilu akwụkwọ. Ana m ekili ma mụ amala onye ka anyị kelere. Biko iru m apụtala ọfụma. My team. Sefe, ana m ekele onye ọbụla nọ n'iru mbembe akwụkwọ a. Batrị m nọ na 2%, ewepụ ya aka m abanye mana Ngwa daalụnụ. bikonu kedu unu fụrụ ihe anyị na-ekwu n'ọkụ ya? Maazị Chiwatakwak. Nne m ọkwụ na ihe anyị na-ekwu. Kedu ihe inwe ike ịgwa anyị? Ọ gịnị na-atọ gị? Anyị na-anụ ife ị na-ekwu. Anyị na-asị kedu ihe kpatara na imirikiti ụmụ nwoke anaghịzi ekwe eje anụ nwaanyị kata ma ha na-arahụ ka nwaanyị mụọrọ ha nwa? Play by TS Card. Play by TS Card. FM mode. house ya maka kwa anyị n'okwu house nọ onye kwụsị ibi okwu ya ntele onye ka m kene? Achọrọ m ikwu okwu n'ihe anụnwa. Gaba n'iru na anyị na-anụ ihe na-ekwu, gaba n'iru. Okay. Ihe ụmụ nwoke decide na ha ma ndị na-anụ nwaanyị n'ụka nwaanyị mụọla ha nwa bụ na nsogbu ụmụ nwaanyị na-elike. Nsogbu ụmụ nwaanyị orike nwaanyị ọka si na ibe elike, nsogbu ụmụ nwaanyị elike. O nwere vidiyo m fụrụ na tata na Facebook. Ọ bụ na nwaanyị atụba di ya na pọtọpọtọ na-akụ di ya na pọtọpọtọ. Ụmụ nwoke ada akọzi abuse, ụmụ ya na-akpa abuse. Efiru n'ọsọsọ nwoke na-eme abuse ebe nwaanyị nọ, mana kịta bụ nwaanyị na-abuse nwoke. Mana dị ụtọ ifela dị ekwu ụmụ nwoke ekwupụta na nwunye ha na-abuse ha, ha pụta ha emechi ọnụ, ha na-edi ihe ụmụ nwoke na-eme ha. Mana these days bụ nwaanyị bụ ihe na-abuse nwoke. Ịbata late, ịbata ebe 9, nwaanyị emechido gị ọnụ ụzọ sị na ịma mba n'ụlọ gị na chi ebe isi. Ihe niile abụ ihe ụmụ nwoke na-ediche na marriage bụ ha bịazie n'ezi ha si ọkwụ aka ha nwaanyị mụọlụ ụmụ nwa ka m zuo ike o na nwaanyị emegbugo m emegbu. Onye na-eme na marriage of days. Ụmụ nwoke na-ata afụ na marriage bọdụ ụtọ, o nwere onye ha ga-ekpesa elu ha bịa ha emechi ọnụ. O nwere onye nke m makwalụ, ọ sị na ọ bata ebe 9, ọ bụkwa na ọ na-alụ ọrụ, nwunye emechie onye ọnụ ụzọ ma ọ ma mbata n'ụlọ. Nwaanyị gote nnu mba, mana ọ na-edosekwa ego nri. Ọ batazie leti chọọ isi nri,
ọma nwe mmiri n'ụlọ ọma nwe nnu n'ụlọ ọ bụrụ ihe nwaanyị na-eme so mgbe nwoke digide onewe anya n'ezi nwoke bụbu na obi abụrụ ine anya n'ezi ọ chọwa shelta n'ezi ọ chọwa peace n'ezi mgbe ahụ ọda na nwoke na-eche iti ọda na nwoke na-amụ nwa n'ezi mana nwaanyị bidoburu dị ihe nwaanyị bidoburu idupụta ịchịpụta ụkwụ dị ya n'ezi mgbe nwoke chọwazịa shelta n'ezi ọwụọ na nwaanyị bụ nwoke bụ echita so ka etinye okwu ọnụ ekwuche nka ya ekwu ọzọ ekwuchebe mana ga anapụ ndị ọzọ ka ha kwuo okwu ka ghara ịdị sọsọ nwaanyị na-ekwu na live. Mana tupu ị na-apụ o nwere ihe nseta njọ nkọwa gị anyị na-ahụ ya n'iru akwụkwọ kwa ụbọchị mana na nchịkọta ihe niile ị na-akọwa na nwoke enwere ebe o nwee ntụpọ n'ọtọ ụmụ nwaanyị bụ ebe nsogbu dị ihe nkọwa gị bụ isi gị na anọrọ m ikwu na nkọwa inye ọsọsọ ụmụ nwaanyị bụ ndị nwere ntụpọ ọ na nwoke nwere ntụpọ mba ịma n'ụwa ataghị igwe nwoke na ha dị toxic so enwe okwu na-ese na family kịta first na a ga-ebu ụzọ kwu bụ ọ nwoke ka o si n'aka amazịkwa ma o si nwaanyị n'aka so naturally nwoke pụta ụwa o bugo aja afa wee pụta so onwe ihe ọbụla na-eme na family na ezinụlọ adagia ya na nwoke ka o si n'aka mana achọzi ịmakwa na o nwekwe nke na-esi nwaanyị n'aka apụta ị na-aghọta ihe na-ekwu nwoke na-enwe ntụpọ nwaanyị na-enwe ntụpọ mana wọnsọ okwu na-ese na ezinụlọ ihe izizi a ga-ekwu bụ all this guy ka o si n'aka all this man ka o si n'aka chefuzie na o nwere nke nwaanyị a na-akpata n'ezinụlọ mezie nwoke ji gbaa iwe ka o mezie nke ọ chọrọ ime nsogbu adịrọ anụgo n'ikwu ka nghọta gị ọzọ na nkọwa gị ihe na-akọwa bụ na nwoke pụtara ụwa na enweghị na nwoke ga na-agafe ọ ya nwa unu nọ nso ọ dịka unu ji foonu unu n'aka unu nọ nso onye na-ekwu ibi a na-ekwu onye na-eme ya ha na-abịa gbatuo volum ya gbatuo volum ọpụgo maazị ka ị na-ekwu ihe isiokwu m bụ ekwetesịrọ m n'ihe a ekwu nke bụ eziokwu anyị maara na o nwere ụmụ nwaanyị dị nkeleka otu a ka ọ dịkwa n'ebe ụmụ nwoke na-enwe ụmụ nwoke dị nkeleka ihe nke nwoke jiri apụta ihe bụ maka na enweghị ya n'ala Igbo na nwoke nwere ike ịnụ ụbara nwaanyị ọkwa eziokwu mana n'ime na nwoke nwere ike ịnụ ụbara nwaanyị o nwekwa ndị nwere ajọ agwa n'ime ị na-akọwa na ndị nke a na-adị afịa na ọ dapụta ihe ọsọsọ nwaanyị onyenwe na-akpata nwoke ọbụla nwere ajọ agwa mana nwoke azụrụ ọfụma akpọta nwoke 10 kpọta nwaanyị 10 nwaanyị 10 ama nwa ajọ agwa mana nwoke 6 bie ya nwa ajọ agwa andị nwoke maazị ị na-anụ ihe na-ekwu nwoke ga-abịa na mgbu na-eme ihe ndị oyibo kpọrọ courtship zụkọ agwa ya ịmalụ na ọ dị nkịlịnka mana nwaanyị ama ngosi gị agwa ya na ọ dị nkịlịnka nwaanyị ịnụbatazia nwaanyị achọzi ịgbago ose ọnya mere o ji wee dịra mpaji chetakwa isiokwu ya na-ekwu bụ ị na-akọwa nọ ihe ụmụ nwoke na-ahụ ebe ọzọ kpatara ndị nke na-anọbeghị nwaanyị jiri ekwe anụ nwaanyị ị na-akọwa nọ ọsọsọ ihe a iyi ikwu maka o nwere frend m na-aza jeje ọ mụrụ iyi na ọma nnụzi nwaanyị n'ọzọ ọ nọ ebe a anọsi ka okwu okwu n'okwu a mma enye ya okwu ka o kwuo ọ na-alụ m okwu kwuo ngwa kwuo
dịka anyị na-aga n'iru nwanne m ka eke ime anyị dịkwa mma nna m kedu omelụ mana ndị be anyị si n'okwu dị nka mana mana ga na-ekwu ekwu aga na eziokwu ife dị nna ya bụ na ivu ya bụ alụ ibute ọnwa gburu onwe ya afọ ya ọnwa asịrị tinye ma pụpụpụ n'enu ya ife dị n'enu ya nwanne m ivu ka na nwa na anyị ụmụ nwoke ji wee kwuo enwetara nwa ka nwa kama erute aja anị debe na beghị jụọ na-asị nke kpazụ a ọ bụrụ ụbọchị gburugburu nọ nke kpazụ a bụ na ụmụ nwaanyị inelu anya ọgụma ịbụ na ndị nne nna anyị na-enyekwa ndị be aka mana kịta ka nọ ọnwa ọzọ ibu niile dịkwa nwoke n'isi ntị agụ nwoke padị nkịtị gụ nwoke udegụ nwoke nwa maghali emegheli asị na nwoke ngwa n'ezie nke bụ ya bụ isi sekpụ ntị bụ na imelu anya kịta ụmụ nwoke na-anụ nwaanyị aga anụsịa nwaanyị nya agbakwa mbọ wetasi ibe niile a na-eweta n'ụlọ nwanne m ivu na nka nwoke nụkwa sinapụ ka na-ewetakwa nwoke nwaanyị nwere ọgọdọ nwere ibe olili ọ bụ maka ibe nwaanyị ji egwa ụmụba siva ivu nna gị a ọrụ nna gị na-eti gị ibe mgbe ị nọ n'ụmụazị mana nwaanyị ga-asị nwere nna gị bata na mma agwụ ya ovu nlata a na-alatakwa anyị na nke bụ isi ekita bụ ka m banye n'atụmatụ ibu ute bụ na nwanne m na-elewe anya ọfụma imirikiti n'ụdị na nwunye badị 100% n'onu ndị iti mmadụ 80 fanchapụsigo ọnụmdị ndị dị adị ọzị udo adị ọzụ kwụ ọnụ nnu nwanne m ihe a niile unu na-akọ na nkọwa unu ekwu na ụmụ nwaanyị ka o si n'aka ọ pụta na ụmụ nwoke nwezi ntụpọ mmekwuru ụdị akpolu maka anyị ọ bụ ụmụ nwoke gbakwala ọla ọ ihe m chọrọ ịnụ mana anya bụ ọla nwa bụ na be nwa ka o si pụta ịbụ ọla ilelu anya oke nwanne m ka n'elu anya ụdị a nne gị na nna ya nọgide nọrụtọ nnọọ welu nya 13 o'clock 6:30 kụọ nya n'onu ndị iti 6:30 wee kwụọ n'onu ndị iti ya bụ na anọgide wee bụ na nọọ tele ọnwụ egbo sabana abụọ ya mana oyi agwala anyị naanị okilikili gị onwezo etu idi mana asị ọkwa mụ na na-ewu nwaanyị egbu ya kwesịrị ka ọ bụla ọnwụ ya ekwuru m ụdị nwa oke ngwa daalụ rinne jeje dịka anyị na-aga n'iru Mozi Collins anyị na-ahụ ozi gị Uchenna nwanna anyị na-asị gị nnọọ Uchenna nwanna enwere m ike ikwu okwu ị nwere ike ikwu okwu ụmụ onye nọ n'ọgbọ kịta okwu si anyị ga-enye gị ohere Eze Chioma anyị na-asị gị nnọọ daalụ nnọọ na ụmụnne m jeje o nwere onye ọzọ n'ebe a Chinaza ọnwa afọ ka okwu okwu Maazị Chinwata Akwaku obodo ọma okwu ya amakakwa na mgbede isiokwu ya amaka ana m ekene onye ọbụla na-esonyere ya na ive nkiri a n'obodo nke taa daalụ wee sị ka m kwuo uche na uche onye adịlọ njọ
mana eziokwu mụnwa uchi na-aza Nwankwọ bụ na n'ụdị mmụọ ọ ka mma na nje mụọ nwa n'ụzọ akpọnata m nwa m na-azụ nwa karịa ije nụ nwaanyị ọ na-akpa m ọla n'isi maka na mpịtọ ụmụ nwaanyị ndị ọgbara ọhụụ kịta erikazi maka na iburu ezigbo ọya omenala nwaanyị jechaa n'ezi pịtọsịa ma ọ jee n'ezi mitie nwoke ọzọ were aka abụ tieri gị nri ịma na ọnwụ dị ya eziokwu plus ife ndị ọzọ ka o nwee ike nwunye ịnụta ịkpọ nke gị eje na-alalụ uti nwanne ya nwoke ma eje na-alalụ uti ofu agbata obi ma ezinụlọ gị ma ọfụ onye ya na ya gụkọ secondary school ma ofu friend just because of ego o jee na-emes up nke ndị oyibo kpọọ ịlalụ n'ezi so n'uche nke m mfu nwaanyị ya amụtalụ nwoke na nwaanyị mụta nzugide kwalala ụmụaka ahụ dịchọ na ba amaligo bụ nna ba tinye aka ọ kakwalị m mma karịa na ije nụta onye egbu n'oge ya erulọ maọbụ ọhịa gị na-eme ị na-aga n'ilu na-esechi ya aka azụ ịmakwana ya na ịnụ nwaanyị onwe enyi nwoke n'ụzọ iwe balụ nwunye ya mba apụa n'ụzọ enyi nwoke chechie n'ụzọ tigbapụ ya alụ uche onye adịrị ya njọ ngwa chelụ m ka abịa maazị biko enwere m ike iti elu n'ọnụ ka ọ ghara ịdị ka anyị eji ụmụ nwaanyị wee nọdụ n'anya onye ọbụla ya ekwu uche ihe eti ọnụ onye ọbụla ya ekwu uche nke bụ eziokwu bụ awa anụrọkwa na-agba ọsọ eze na nkịtị o nwere ihe mere ede o ji ebe mgbe ọbụla ị nebere anya nwaanyị wee sị na ya ma nnu di o nwekwara na ihe ọfụ ọkwa ịma otu a gị nwa bụ nwoke na-ekwu kịta ihe mee n'ịma nji wee kwe jee megwu nwaanyị nkịta maka nwaanyị mụọrụ gị nwa ịma na ọ dịkwa otu a na nwoke ewe n'iwe ka nlacha ya ọnụ ọ bụrụ ịlacha m ọnụ telụ ya nkọwasịalụ gị ịma na ụmụ nwoke dị ive ịma na nwoke enwere ụmụ nwoke ga-abụ ụmụ nwoke ya bụ ezinụlọ fa ya nọ n'agụụ nwoke a pụọ n'ilo were ego na-eme ihe ndị ọzọ na-afụgasị ụmụ akwampia ụmụ ya echizi nwaanyị gbaa ịbọ si na ya ma nnụzi onwe eze ya mmanụ ọkwa ịma na ụdị a dị ya odo ma na ndị nna nna anyị bụ adị anụ ofu nwaanyị nwoke na nwaanyị abụrụ nke bụ eziokwu ịbịa na omenala Igbo nwaanyị na-anụ ofu nwoke ma nwoke adị anụ ofu nwaanyị nwoke na-anụ ụbarakata nwaanyị na sọsọ ibe nwoke nwere ike imedebe na famili ya bụ o welugolo ego na-emesa n'ezi ma ọ pụtakwa na famili ya provide ya ife nwunye ya na ụmụ ya ya eri onwere ibe nwaanyị na-ala akụ nwoke ahụ emerigo ọsọ nwoke oje nụọ nwaanyị bụa ịtọ nwoke nugolo nwaanyị 50 nwaanyị enwelo light ije n'ezi nwee mmekọ wit nwoke ọzọ ọ na-egbu nwoke ọ na-eme nwoke ọnwa n'ike ihe ikwu bụ eziokwu asịrọ m na-asị mana ọ nwere enwerịla ihe kpatara ya nwaanyị ma nnọkọta gbapụ otu a ọ dịghị ka na o nwere ihe mere ya ọ dịghị ụfọdụ ụmụ nwaanyị na-abụkwa n'ihe di ha na-eme ndị di ha na-eme ha na-afụ ka ha ji maka ya ụfọdụ na-asị na ka ha were ya bụ ọbụ nwaanyị ma ife kwesịrị di ya na-agba n'ụzọ ma ọ bụrụ onye ma ife ọ bụrụ ụmụaka jenzia ụmụaka ọgbara ọfụ a ọya ka m ji esi na ịnụ ụmụaka ọgbara ọfụ a nna ọ kakwana mmadụ ịtụba mmadụ ime ọmụala enwe na-azụ nwa gị na ma ije nụta
ka o si esi ekiri iwe ị maka na ndị ọgbara ọfụ a kịta ihe eji maka ego jee dine onye bụ your best friend oyi gị nwoke eziokwu mana nwaanyị ime ife bụ na ọ batabe nwoke ọmụa nke izi nwa nke ịbụ a n'anya fụ na agwa dị eche njigo ịghọta ife onye eme bụ ọchịkọ onwe ya ọnụ ndị nke ọ mụta ọzụbịa ekpere ya bụ debe ka nwoke ekwu ego ụgwọ akwụkwọ ya pụwa ịghọtago ego nri ya weta ụbọchị ọ batala ọ gụta ya na ọ ya akpụ ya nna anyị ka ebe mee na ị batalụ ọ kpọọ ya ọ gụtara ya ọ bata echi niile o mee welcom nwoke na nwaanyị abụrụ ofu anyị anụgo ihe ukwu nsogbu adọrọ daalụ nụrụ nne anyị na-asụ daalụ dịka anyị na-aga n'ihu ka anyị nabata ndị ọzọ na o nwere ndị chọrọ ikwu okwu o nwere ndị chọrọ ikwu okwu mana anyị na-atụ anya ka ha tee aka na akara anyị nyere ha ka ha nwete wee gbagote daalụnụ dịka a na-aga n'iru chetanụ na o nwere ụfọdụ ihe ndị nrite nwere ike ịbịanụ dịka anyị na-aga n'iru daalụnụ Igbo ugwu nru nze mmụọ ọzọ ndị be anyị fere ya ka ọ na-aga n'iru o nwekwana ihe dị iche o nwere nnukwu ihe dị iche ọ ga-amasị m ime ka ndị be anyị ghọta ọ bụrụ n'oyibo ndị usoro oyibo ga-asị ka nobody has a monopoly of madness mana ọ bụrụ ya ga-emezi na anyị ga-adị bụa wee yiba ala nke bụ eziokwu bụ na emesịa a sị na ya bụ ube egwu maka na agbasịa na ọ ga-ana n'ugwu anyị na-eji ohere a ka anyị dụọ ụmụnne anyị ndị nwaanyị ọdụ bụ ndị nugoro di unu na-anụ ka ọ na-ada amarọ m ihe kpatara o ji bụrụ na onye gbagote ọ sị na nke ikpeazụ na ụmụ nwaanyị anaghịzi emetị ya mana mụ abụchi nwatakwa akụ na-agwakwa n'unu na ọ nwekwa na ihe mere ede o ji ebe nwee amarọ m ịghọta ọ bụrụ na nna ebinye aka na nna akwado ụmụ nwaanyị ndị di ha na-agba n'ilo ka ha gbaba n'ilo mana ọ bụrụ ya bụ ihe anyị ji bịa n'abalị a ihe anyị na-ekwu bụ kedu ihe kpatara ụfọdụ ụmụ nwoke ejizi ekwe anụ nwaanyị Anita okwu dị nka anyị hụrụ ihe idere ese na anyị na-akwado. It's okay. See the way you people are acknowledging cheating. So if he did not call me, if he comes back the next day, I should tell him no. Ona dey try. Onya ka anyị na-ekwu. I say oyi akwa asarụ ya mara onwe dịka anyị na-aga n'iru. Ndị be anyị daalụ. Anna Williams nnọọ ọzọ. Chetanụ, anyị si na nọmba unu nwere ike chat na WhatsApp ewee nye unu link gbagotekwu okwu bụ 07026073014 ọzọ 07026073014. Dịka anyị na-aga n'iru o nwere ihe nrite ndị nke nọ n'ebe a. Nke izizi bụ ihe a bụ MTN recharge card MTN. Biko ọ bụrụ na gị nweta ya ịgwa anyị na ịnweta ya ka ndị ọzọ yara ije na-apịa wee kpọchie akara ekwentị ha. Ka m kpọrọ unu nọmba onye nweta ya gwa anyị adị ready. 1416227661 MTN. Ya bụ MTN line, MTN recharge card. Ka m kpọọ ya ọzọ. Anyị dị ready.
14 16 22 75 40 16 2661. Onye nweta ya gwa na ya wetara ya dịka anyị na-aga n'iru ndị be anyị. Igbo mụrụ nze m ọzọ. Daalụnụ. Chetakwa na nọmba ị nwere ike chaatị ka anyị wee nye gị link ị ga-eji ọgbagote bịa kwuo okwu bụ 07026073014. onye na-agbagotenu anyị chọrọ ịnụ olu gị. Biko ọ bụrụ na ịbata ịgwa anyị aha gị, ịgwa anyị ebe isi anọnyere anyị n'abalị a. Ifeakandụ Arinze, anyị na-asị gị nnọọ. Chioma Eze, isi the way some guys dey reason e dey off me, I swear. Uche bụkwa na-akpa onye nnọọ. Onye ka anyị kenere? Afa m bụ Nwaada Onyinye-Chukwu. Nwaada Onyinye-Chukwu. AKA Baby Acid. Ihe nwa bụ oke obere ya. Nnukwu nwanyị. Elewe. Ọkwa bụrụ mma ka iji ebe ọgụ n'abalị a. Asị m ka nlebetụ gị obele. Nke a na-enwezi onye bụ ụmụ nwoke unu na-apụ ala. Ịgwabara anyị kedu ebe isi? Anyị ada afụkwa n'iru gị anya, ada afụ iru gị. Esi m Eko were abịa. Esi m Eko. Oke, isi Eko. Kedu ka Lagos dị n'abalị a? Lagos dịkwa mma. Ọ na mmiri na-achọ ịchụpụ anyị n'ọnụ. Sogbadro, ọ ga-adị mma. Biko ndị nke akwụ onwe ndị batalụ efuli iru ha, ọ bụrụgodị na ọtọọchị ụtọ ọbụla ịgbagodo obele kụwa fụọ onwe otu ọ dị na a na-anụ olu mmadụ anaghị afụ onye na-ekwu okwu. Ekenekwa m unu. Nnọọ sọ. Ifụbago iru. Nnukwu nwanyị. Nnọọ. Ekenekwa m. Nnọọ. Adjutant. Asị m ka m tinye ọnụ n'ife unu na-ekwu. Atinyela anyị ọnụ, nnukwu nwanyị. Biko asị m ọsọ na Afrịka ndịda anyị a ka nwoke na-enwe ego, pride. Anụ m onye nke kwu si na nwaanyị na-etizi nwoke ihe, n'onwe nke na-eti nwunye ya ife, abi di ya ife. Nwee sị ka njikene ọsọ na ndịda anyị a ka nwoke na-afụ n'elu na ọfụ nwaanyị, ka ọ bụ mentality eji wee zụọ anyị bụ ndị isi ojii. Ị na-ajụ m oke ọkansa gị? Ọ bụrụ na ka esi amị onye kwuru okwu ka m ji ife okwu wee na-asa asịsa. Okay. Ịghọtago? Because na asịba achọba anyị bụ ndị isi ojii, m ga-asị na ụmụ nwoke anyị, o nwekwa ndị isi dị mma na ndị isi ojii a, mana ndị isi dị mma, ndị isi adịrọ mma ka nkụ. Eso m na ndị a isi dị mma site n'ike nke Chukwu. Amen. Ị dịkwa fosha? Eso m isi dị mma. Because achọba ihe na-adị ndọrọ na-adọ n'ezinụlọ, ana m asị na ụmụ nwoke ka ọ na-esi n'aka.
because because of maybe ebe anyị si abịa bụ ndị isi ojii, anyị na-afụta ya na amakwa m na nwaanyị kwesịrị ịnọ n'okpuru di ya o. Yes, akwụkwọ nsọ kwukwuru ya. Mana anyị bịazi ndị isi ojii, ọ dịzịa ka anyị ebuziri ya n'isi, ọ dịzịa ka anyị nwa bụ ụmụnne Jizọs aghọtara m ka m ga-esi etinye ya. Ọ dịka ya ebuzi ya n'isi. Nwaanyị bịazie n'ezinụlọ anụbata ya nọ, a ga-ekwezi ya megharịa arụ, okwugharịa ọnụ, esi ya enweghị respect, okwuo nta nwoke afụ n'elu, okwuo nta you don't know I'm the man of the house, no suggestion is accepted. As in, ọ dịzịa ka a na-asọpres ụmụ nwaanyị. Ama m Igbo m ga-eji asụ ya because ọ na Igbo ihe na ka anyị na-eme. Ọ dịka na ịchọzi ịpigbuzi ọkụ dị nwaanyị. Ọnya mezi ụmụ nwaanyị bịazie, ha na-achọkwa ka ha gosi na ha nwa bụkwa mmadụ. Ị na-aghọta ife m na-ekwu na? Okay, dịka anyị na-aga n'iru, pasival nnọọ sọ, paswọọdụ nnọọ, ndeewo nnukwu mmadụ. Anyị na-asị gị nnọọ paswọọdụ. Daalụrị nne iwepụta ohere wee nọnyere anyị. Ifeakandụ Arinze nnọọ. Dịka anyị na-aga n'iru, anyị si biko ewekwa n'iwe nnukwu nwaanyị na onwe ndị batara ugbu a na anyị amarọ ka onye si wee nọdụ, mana adịghị ama onye ọbụla chọrọ isonye ịgbagote bịa kwuo okwu nwere ike ịkpọ akara ekwentị ndị a. Nwere ike ịchat anyị na WhatsApp, anyị nye gị link 07026073014. ọzọ 07026073014. chat anyị na WhatsApp ka anyị nye gị link ị ga-eji wee gbagote wee bịa kwuo ka ọ dị gị n'obi n'uhuruchi a. Nnọọ. Nnukwu nwaanyị na-agakwa n'iru. Ekenekwa m gị. Nwee si o n'ọnya nwe mezi ụmụ nwaanyị ha bịazie, ha chọzie ka ha bụkwa mmadụ. Ọ bụrụ mgbe niile, ọ bụrụ takpuchi ọnụ. Ịchọ ihe onye ị ga-eme na-eme takpuchi ọnụ, ije nụta ọkwa ndị ọcha emebegoro anyị ihe a na-akpọ AI abi doll baby. So that ịnụta that doll baby, isi ya du ọdụ odunga, isi ya guzoro ọtọ oguzoro, isi ya saa eze ọsa, isi ya hụcha ntị ọhụcha, isi ya gbaba egwu ọgbaba. Ọ bụrụ ịnụta nwaanyị ịbịa ị na-eme ya ntụ amarọ m ka m ga-esi akọba ya akọwa. So ọ emeketezie nwaanyị afụ n'elu ka ọ gosikwa gị na wow, abụkwa m mmadụ. You understand? Ana m aghọta ihe na-ekwu. Ihe m chọrọ ịmata bụ nya ihe a niile ị na-akọwa kịta bụ ihe na-eme na ụmụ nwaanyị na-aza ekwe anụ di ka ọ bụ na ụmụ nwoke. Chịkọnata ọnụ maka na ọ bụrụ ọnya nwa mere na ụmụ nwaanyị bikos nwaanyị ga-asị gị na ọ chọrọ ebe a ga-emekpa ya arụ. Onye ọbụla nọdụgodiri onwe ya. Anyị anụgo ihe ikwu. Dịka anyị na-aga n'iru, o nwere ihe ndị nke pụrụ apụ, onye kwuru okwu tupu ịgbagote, o nwere ihe ha kwu, o nwere nke bụ amụ ntị. Ọ sị dịka na omenala Igbo otu o si wee dị, ịma na nke ọbụla onye kwetere ọ na-alụrị ọlụ. Nwaanyị ịgba n'ilo wee na-esiri di ya nri na omenala Igbo nke mma anya, ọ jọrọ ezigbote njọ. Ọ na-egbuchu nwoke. Afụgo ọ jọrọ njọ. Yes. Ọ jọrọ njọ. Ihe m chọrọ ịjụ gị kịta bụ, ọ bụrụ na nwaanyị chọpụta na di na-agba n'ilo, nyenwa bụ nwaanyị wee jiri ka ọ bụ wee gbabakwuo n'ilo nke ya, wee na-esiri di ya nri ọ na-anwụ, ọ dị gị ka ọ bụ ezigbo ihe? Nwaanyị chọpụtara na di ya na-agba n'ezi,
amarọ m maka ụmụ nwaanyị ndị ọzọ o mụnwa bụ ife a well ka m si na amarọ m maka ụmụ nwaanyị ndị ọzọ mana ọ bụrụ mụnwa bụ ife a chọpụtara na di m na-agba n'ezi m ga-ebugodo ụzọ jụọ ya ajụ ọ na nsetịrị ya ihe ọ ga-adanye ewee m jidete ya ewee m jụọ ya nna ọ bụ na nke ofe si n'ezi tọkalizi ofe na-esi n'ime ụlọ nnu ife ọ ga-asa m then ọ sachazie m mma mgbara n'ezi ejiro njọ akwụ njọ nọ na m ga-enye ya ọnọdụ m ga-ebunye ya oche ọnọdụ nsogbu dịka anyị na-aga n'iru ọ ga-amasị m ka m lụtụrụ gị ihe aka ị na-anụ ihe m na-ekwu ana m anụ ife ị na-ekwu ihe a sị ka m lụtụrụ gị aka bụ na anọrọ ada ịbụa ayị ala ọ bụrụ na ndị be anyị na mgbe mmadụ na-abụ na-agba ụlọ okirikiri a na-aza ama onye na-achụ ibi ọsọ ọkwa eziokwu eyi otu omenala Igbo si wee debe ya nọọ nwoke bụ onye jere nụta nwaanyị ọ na-amasị m ka anyị kọwa ihe a mana anyị na-akọwa ya ụfọdụ ndị anaghị anabata ya ha na-afụta ya ka na-akwado ụmụ nwoke na-emegide ụmụ nwaanyị nwoke bụ ihe ji ego ya wee jee bụ ya ọ bụrụ na o ji eje nọọ ụmụnna dujeli oje mee ego n'isi nwaanyị ọ bụrụ na nwaanyị hụ na di emebego na ọ bụ ọzi otu aka inu si ada n'ọnụ ka o sizi atọ o nwere otu esi eme ya ihe niile nwere usoro maka na ọ nwere ebe ọ ya bụ imeruo ihe ịhụ na onye ikpe amara ọka ikpe na-amazi Igbo na-ege m ntị ọ ga-amasị m ka anyị nụ ya n'uhuruchi a ọ bụrụ na gị bụ nwaanyị ịhụ di gị ka ọ na-agba n'ilo ọ dịrị ọlụ gị ọ bụrụ ije jee kpodobe ya n'olu ka gị na ya kọba ọnụ otu o si ekwesị na mgbọsị ọ bịa nụrụ gị na ọ bụrụ ọsọsọ ya wee bịa o nwere ndị ya na ya so o ya enwerelele ịbụa ma ịtọ mmadụ ndị isi wee bịa ị ga-ama maọbụ ịmara ofu onye na ụmụnna maọbụ ụmụnne ndị nwaanyị o kwesịrị nọ ndị nke a ka ị ga-akpọ egwu ya sị ya nekwa na ihe nwanne unu nwoke na-eme na m afụ ihe dị otu a dị otu a dị otu a ị akwanyere di gị ahụ ugwu na ihe dị otu a dị otu a na m afụkwa n'ihe ya ọ nwanne a maọbụ ụmụnna ka ọ dịzịrị ụfọdụ mgbe ebe ndị be anyị siri emetasị bụ na ụfọdụ na-eje akpọba ndị enyi mana ọ dịrọ mma ihe nju esi na ọ dịrọ mma bụ na ụfọdụ ndị enyi anyị ga-akpọ nwekwa n'ike ọbụna ndị a na-edu eje nya bụ ije ụfọdụ ndị enyi ya nwekwa n'ike ọbụna ndị ọ na-azụ ezinụlọ ha ma mmepe nwa ọnụ gị okwu mana ọ bụrụ na ụmụnne ọ bụkwuo na nne na nna ya dị ndụ ị maa na oseburu agbagolu gị emegolu gị ọbịa nkenke ọ ndị a bụ ndị nwere ike ịkpọrọ nwanne ha gwụ ya maka na ha ga-atado ihe otu o metegoro ịnụ ọgụ ha ga-anụsi ọgụ gwụ ya si ya nekwa ihe a na-enwe ozi a na-enweta n'aka ezinụlọ gị ọ ndị a ka ọ dịrị ihe na-ebute okwu a emezie ọ dịzie ka nwaanyị ikpe amazie ya bụ na ije idoba di gị na ị na-eme ihe dị otu a dị otu a nwoke afọ kee otu chisue ka nwoke dị onye isi enwekwa m ike ikwu okwu gaa n'iru isi na ọ dị mma nyanwa ịkpọtụrụ ụmụnne ya kedu ebe nke ọ ga-abụ ọ nwekwana ndị ọ ga-abụ ị na-agwakwa ụmụnne ha efilie na nwanne ha nwoke bụ sent na ọ ga-emenwu ihe dị n'anụ ịghọta ife m na-ekwu because amago m ọtụtụ ugbo ọtụtụ nnugo
ngị nwa makwu na inukwugo na nwaanyị ga-akpọ ụmụnne di ya gwa ha ụfọdụ ihe kọwalụ ha ụfọdụ ihe nekwa ihe na-emenụ nekwe na ihe na-emenụ ọ bịazi ọ dịzịa ka di ya ahụ na ụmụnne ya ahụ abịazie jirizie nwaanyị kwuo okwu so let me say in a scenario like that kedu ihe ị chọrọ ka nwaanyị ahụ mee? Iji wee zaba gị ya ka mbido n'isi oyibo ndị oyibo mere ọ dị nkenke mana asị na aka mma n'oyibo. O nwere ihe ndị oyibo na-ekwu asị he who alleges must prove. Ị na-ebo mmadụ ihe ị na-ekwu okwu ọ bụrụ ị na-ebu nọọ ị na-asị na mmadụ na-eme ihe ya nwee ihe ịrụba ama ya nwee ihe ya egosi ya aba jụọ gị esi nọ ihe dị otu a ka eji wee gosi. Nke a bụ nke izizi. Nke ịbụa ịma na alụmdi na nwunye ndị mmadụ na-afụta ya ka onye kwado jebe ozigbo ihe si erika. Ebe ụdị ihe a na-emekarị ihe anyị kwu bụ ebe nwaanyị jere ije di mgbe ị na-aga ọ bụrụ na ụmụnne di gị n'ebe ị na-eje ije di na ha nabatasịrị gị ma ọ na ha ji ofu aka ịmaga onwe ka esi na-emesa gị omume ịma na ebe ịbata na ịnọkwala onwe gị ọ ụdịrị ebe a ka ọ ya bụ ụdị ha na-eme o nwere ga-apụtakwuru gị okwu. O nwero nne na nna ọbụna nwere akụlụ maọbụ onye nọ n'ụmụnna ihe agwa na nwanne ha nwoke anaghị eneta ezinụlọ ya na ọ na-agba n'ilo. Ha nwere ike ịnọ n'iru gị si gị na-asị ka ha wee gbochie nwanne ha mana ha jee n'azụ ha ga-achọ isi nya bụ ihe. O nwere ka ha bịa n'ụmụnna o nwere ike ọ bụrụ ndị nne ji ya na ya ha rigodi nne ha ncha jụsigodi ọ ya enwelelele ofu maọbụ ịbụọ ma ịtọ na ụmụnna ege gị ntị. Amara ma ekwuru m okwu anyị na-aga anọzikwa ikwukwara okwu ikwuru nnọọ okwu ga-amaka mana ihe ụmụ nwaanyị na-agabiga n'ezinụlọ o shiri nne ọ dị ọtụtụ. Onwe ndị na-ama nkwunkwa onwe ndị na-ama nkwunkwa ha nọrọ na-ebinwu na-asụ n'ude ndị nke a anaghị m emetalụ ha ebele ịkpa ha aka sị gị nọ ijiri maka na ịnụ ụdị maka ihe ndị ụwa ga-ekwu i wee nọdụ ebe a wee sị ka ị na-egbochi maka na ịmụtago ụmụ na ị na-anụ ụmụ gị nke nwa ji na-abịa ga-esi agbanwa nụnụ nne ya efe mara na mgbọsị ọbụla ịnakọta ịnọgide n'ime nya bụ alụmdi na nwunye wee mechie anya gị ịnwụọ ịnwụnye anya pee ụmụaka eji maka ha wee nọdụ ebe a gbuo onwe gị ha ka ya ebi ndụ mgbe a ị ga na-eri alịlị wee na-anwụ. O kwesịrị na mgbe ọbụla mmadụ nọ na alụmdi na nwunye ọ bụrụ na ọ chabagogo ọkụ na ahụ achabagogo ọkụ ọ ndụ bụ isi ihe ndị be anyị na-agụ ya n'afa si na ndụ bụ isi buru ụzọ zọrụgodo isi onwe gị pụọ. Mgbe ọbụla emegide na alụmdi na nwunye ewee nọba ọgụ nke iji na-emelụ arụ nwoke etie nwunye ya ihe maọbụ nwaanyị akwụọ die aka odo dịka o si anyị na-ahụ ya ọ dịrọzi mma. O nwere onye ọbụla kwesịrị ịgabala onwe ya. Amara mma ntị adịkwa ntị dị okwu kwụ ọtọ. Onye ka anyị na-ekwu n'abalị a daalụ rinne ọ dịkwanụ m ka ọ nwelụ ka ha gwụkwu enwe ndị chọrọ ịgwa ya okwu dịka anyị na-aga n'iru anyị nwekwara giveaway maka ndị chọrọ ịbata. Emidon isi na ntị dị Anita ukwu dị nka ka anyị na-agụ n'oyibo otu isi de ya. She is not trying to say we are equal. She is only saying
that men should allow women have a say in marriage. You can't be suppressing a woman, even a woman, and expect even a woman is a human, and expect the person to keep short. Funny enough, some families will support the guy. They will be like, "Don't you know he's the man?" Onye ọbụla na-akwado nwanne ya nwoke na ọ na-agba n'ilo bụ ajọ mmadụ. Onye ka anyị kene? Odogwu Kaleka Maazị Chinwatakwa Akụ. Odogwu anyị kenekwa uhuruchi ọma. Ewe n'iwu sọ ọkọ mụ bụ Maazị Mozie Collins nwa na-ekwu maka ya. Nkịta bụ Maazị Collins. Nkịta ike bụ sọ onye ọnya. Nnọọ. Ka a na-aga n'iru, o nwere ebe nwada nwaanyị kwuru. Ọ sị na ụmụ nwaanyị na-afafụsiga anya na alụmdi emegide, asị na n'ebe nwaanyị ji eme ebe na-eme bụ nọọ ka ọ bụkwala na o nwee ese na alụmdi. Nnekwu mana mmụọ na-ekwu ebe a na-ekwu na ụmụ nwaanyị enwekwa ile okwu, ọ bụrụ nke mkpọli maka ndị ya asam ya, ọ bụrụ nke mkpọli. Ụmụ nwaanyị nwee ịtụ alụ, ọ bụrụ ọnụ okwu ka ha nwee ịtụ alụ na alụmdi na nwunye. Ọbịa bụ ụmụ ya, ụmụ nwoke na-emegide ụmụ nwaanyị aka mmadụ ọkụ n'ụdị nke ama na ụmụ nwoke anyị dịkwa n'ụlụ, mana ụlụ bụkwa na be nwaanyị ka esi bido. Ọzọ dịka ibi ya, Maazị Mozie, enwere m ike itinyere gị ọnụ? Nwanne m tinyere m ọnụ sọ. O nwere ihe ikwu ka nkaba arụ ka ọ bụrụ ihe ụlọ. Esi na ụmụ nwaanyị nwere ọnụ okwu na alụmdi na nwunye nnọọ ha ga na-atụnye ama m ka isi kwuo ya ekwu ka m ghọta. Nnọọ alụ ka ụmụ nwaanyị nwee tụnye, ọ bụrụ ikwuru okwu n'ebe a na-eme. Oke na nwaanyị nwere ike ikwu ya a ga-eme na-alụ ka ọ ya atụ. Alụ ka ọ ya atụnyere di ya, ọrụ nwaanyị ka ọ bụ. Ọ bụrụ na ọ bụ ofeke maọbụ na ọ bụ obele, ma nnọọ napụta a sị na nwaanyị ga-anọ n'okpuru di ya, ọ gwa ebe ekwu ya gwara m bịa dịka ibe omume na egosi anyị bụ na di na-ekwu okwu, nwunye ya bịa sị ya, nna anyị na nke ikwu adịtụkwa n'ụdị a, ma mị ga-eme ụdị a, ya bụkwa alụ ka ọ na-atụnyeli ya, bụkwa na ọ na-agwa ebe ọ ga-eme. Ọ na ndidi adịghị ozi n'ebe ụmụ nwaanyị anyị nọ kịta, ka o ji dịka asị emegide nwaanyị asị n'onu ndị iti ahaba ese achụrụ ha bụ ese, nwoke na nwaanyị ana-enwezi ise kozie na-eduyi. A sị na ịma na na-enwe oke nwanne m n'anya ụdị a dibịa, enwe dibịa di bụ izi ya bụ onye isi maka ime ibe ọgụ, ya onye isi onye ndu ya bụ di, ya bụ di enye na-ekwu maka ya, bụ di enye na-ekwu maka ya, nọọ nwoke na onwe ya bụ ihe anya bụ nwee isi. Ibe dịlụ nwaanyị bụ ịtụnyeli alụ, nna m nakwa ibe ị na-ekwu ma m ihe eme ụdị ma m eme ụdị a, o nwere ike ọ gwaghị nkịtị nke izu, gwaghị nkịtị nke abụọ, nke ịtọ ọ ga-ezeghị ntị, ọ dabalị ya ọ kpọtaghị echi, ọmetụ ime ọkpọtaghị echi si na ebe ntị ime na ome ntị ime mmalụ ụdị alụ ihe atụnyelu m ma dịkwa mma ụdị a. Eru ụmụ nwaanyị ji wee chebe ọnụ wee kwube nke ya ndị obe ga-akpụ ya equality, feminism, yana women supporting women. N'aka o ji ebu na nwoke ga-apụta ụdị a, ọ sị ka ma nwaanyị ga na-awụ ya isi n'ụlọ
ọtọ ovu onye na ga-akpa n'udo nne ị ga-amụrụ m nwa ka nye gị ụdị a maka inelukwu anya a sị na ọ bụ na ndị na-ego afịa nọrọ ndị na-elekwa n'afịa ma pụtakwa ọkwa ịma nke nwa ya na-egosi anyị na ụmụ nwaanyị na onweba chọkwara ụdị a maka na matụ ikpọ onweba n'olu ndị iti independent inelu anya na nke independent ọkwa nwoke niile nọ independent mana ịmanụ ka nwoke kwuru nọ independent sọsọ ụmụ nwaanyị zugbo onwe independent anyị abụghị ukwu nsogbu adịrọ bịalụ na ọnwe onye chọrọ ịgbagote elu ka ọ gwa anyị okwu o nwere nwaada Anita okwu dị nka ọ sị na ọ chọrọ ịgbagote ka ọ gwa anyị okwu oke Anita ikwu okwu nsogbu adịrọ na-abịa ka okwu kana igbo be anyị igbo mụrụ ọzọ dịka anyị na-aga n'iru a sịkwa ka anyị nye anyị ihe nrite ọzọ nke a recharge card MTN onwe dị ready recharge card MTN anya dị ready ọ ngaba n'iru recharge card MTN ọbịa 5875 47 19 89 46 87 953 MTN onye nweta ya kwuo na o nwetaghị ya biko ka mmadụ ya iji na-apịa ndị MTN wee kpọchie fon ya onye nweta ya agwa ya ka m kpọọ ya ọzọ 58 75 47 19 89 46 87 953 MTN biko ọ bụrụ na ị nweta ya eme ka anyị malụ ọ bụrụ na gị nweta ya ọ bụrụ na gị lodu ya eme ka anyị malụ lotakwa na nọmba inwe ike chat ka ị nweta link iji gbagote bụ 07026073014 dịka anyị na-eche nwaada Anita okwu dị nka ka ọ gbagote ka ọ bịa gwa anyị Onyinye Joy, this guy talking is not ihe nọ bụ onye kwuo uche ya ihe nọ bụ onye kwuo uche biko mmadụ akọ n'ọnụ onye kwuo uche nọ na ya onye kwuo uche biko Uchenna nwanna ị nwekwara na ike ikwu okwu Uchenna nwanna ị nwere ike ikwu okwu onye a na-eche abịago onye ka ekene ndewo nwada ka eke ime ọ dị mma anyị gị na-ekwu bụ Obiamaka Chukwu okwu dị nka agụa na-enye anyị nsogbu a okwu ji ugo ọnụ ngwa arịrịkwa m enye nsogbu no na I don't like aghọtara m ụfọdụ ife ụmụ nwoke akpọgotara ebe a na-akọgasị dịka ndị si na nwaanyị nwere say na marriage. It's true that na nwaanyị nwekwa contribution na marriage mana isizi na nwaanyị nwere say na marriage dizi nnọọ ka ọjọọ ịnụbatala ya nnọọ n'ụlọ nọ ife ọbụla ikwu ka ọ ga na-eme.
ebe ọ bụ na nwaanyị enwere say na marriage, kedu ife ịnabatazili ya ka gị na ya bụrụ ofu? Elu mmasị nọ na 1+1 abụrụgo 1. So onwezi ife oche ikwu okpuchi ọnụ chelusa nke ngịwa bụ nke nwoke ga-ekwu. Nwada Chelu, ewe n'iwe. Na iwe m adịla ọkụ. Daalụ. Isiokwu ya ka ị bịara itinye ọnụ ka ọ bụ ihe onye ọzọ okwu ka ị bịara itinye ọnụ? Isiokwu ya bụ kedu ihe kpatara ụfọdụ ụmụ nwoke, ihe kpatara ụmụ nwoke anaghịzi ekwe eje emego nwaanyị ha halụ ka nwaanyị mụọrọ ha nwa n'olu ndị iti baby mama kwa ndị Gen Z. Ife mere ụfọdụ ji ejakwa erikasị gị na achọrọ nsogbu nwaanyị. Asị gị na ụmụ nwaanyị na-enye nsogbu. Na ụmụ nwaanyị na-enye echekigo m kedu nsogbu ụmụ nwaanyị na-enwe. Ọ nwere ike ọ bụrụ na onye na-agba n'ilo dịka nwoke masị na onwebe ọbụla oje na nwunye ya kpogo ya ọbụla ọzarọkọ ojesi abata ọsịa nnọọ ọdịrị ya na-eme onye dị ife a kịta ka ọ chọọ nnọọ ojesi ọtaim ọbụla o ji bata ọ bata n'ụlọ ọ chọrọ ya ga-ajụ ebe ọ je ada eme o nwere ike ọbụna ya bụ nwatakịrị nwaanyị ịrapụ n'ụlọ na ọ kpọgidego gị na-eche ọlalụnwụrụ ụla maka na ị nọ n'ilo gị ọ bụ eman ọ bụgasị ebugo na ọnwa ebe ije ana ịma mbatanwu wolu foonu gị elo nna biko anọ m ebe dị otu a mma mbatanwu ọ gaghị ebe ka ije gwa ebe ije na nwunye ike ọ your wife no is your wife ọkwa ịnụbatara ya ife mee ga echi ife ndị bụ m ga-akpọba bụ ọ sị gị asị nwunye ya so na di ya nọrọ n'ụlọ ikpọrọ di mala ebe ọ nọ akpọọ ya ajọ nwaanyị. Nke ọzọ dịkwa ịbịa bụrụkwa enwekwa ụfọdụ ụmụ nwaanyị na-enyewe nsogbu enwere nagging women enwe ụmụ nwaanyị bụ na ha yegide ya onwe ife ya bụ ebe mmadụ asị mmadụ echeta ebebe onwe ụfọdụ bụ n'ọnyanwa mere na fada anụ nwaanyị but I was expecting them ka fakwuo ya na live ebe a mana ihe nna anụ bụ nwaanyị enwere si na nwaanyị onwe ike okwue nwaanyị ekwue na onwe ike ojesi abata ọjọbe ebe oje ọ na-eme nka na-eme nka na-eme nka na-eme nke ọzọ ọ bụrụ ezi onye na-adịlo ready nwunye ya kpọọ ya na phone ka ọ bụ ebe oje ọ ka nwunye gị na-ajụ gị ebe ije don't get married anụ na nọdụlụ onwe gị ọ bụ na bebi mama nwanne chọlụ bebi mama nwanne ọ bụrụ kọntraktị chọta ọmụọla gị ibute infection ị na-etrit maka ife akwa ya bụ fajesịa n'ilo gbasịa n'ilo bata obunye nwaanyị infection nwaanyị a na-agwọ nwaanyị a na-anwụ so no ya so ife mere ụfọdụ ada like ịnụ nwunye kịta so nwee ike ọ bụrụ karakta ụmụ nwaanyị nke bụ eziokwu na ụfọdụ ụmụ nwaanyị nwere very bad character ma ọ bụ ọ chọrọ onye ga-ajụ ese ebe oje ife ọ chọ bụ oje si osi na nke chere mma ọmanye nke ngozi osi na nke ngozi ọmanye nke adaobi so no ife ụfọdụ chọ ịghọtago ọ bụgo ka ọrịa m n'ọnụ. Daalụ rinne anyị na-asị gị daalụ dịka ihe ị na-edela anyị tupu ịgbagote anyị wefe iru gị anyị ma ọmarịcha mmadụ taa na-edela anyị na ya ga-akụ mmadụ aka odo n'ihi eji aka odo okwu ka nkwu ịma okwu ka nkwu ịghọtago onwe ndị na-asị na onwe ndị nwunye fa na-eti ife mana ezokwa ụfọdụ ụmụ nwaanyị na-abụ yes afụgo m onwe one lady mma na the lady ti die ife bụ na ọgọ m na the man na-akụ ya oge ọbụla ọ na-eti ya ịghọtago bịa ọ na-emekwa nke ezigbo nwunye ọ na-edi iti nwekarịa nwaanyị wee wenye aka tie nnu dị anụnụ asịrịkwa m na ọ dị mma asịrịkwa m na ọ dị mma mana ife awọ defense fancha bụ defense ije polisi asị gị na ọ self defense ya ịghọtago ọ nwere nwaanyị gaa n'otu a di ya na-eti ya nke bụ eziokwu bụ na onye pụta ebe a sị gị na ọ ga-arapụ di eji na-eti nna m nwa mara rapụkwa ya ife dị m nso nkwụwa ya self defense because imelụ ọma ebulu m anya mpịa na-aga ije chọrọ nwaanyị ọzọ. Ya na nchịkọta okwu gị ị na-akọwala anyị bụ na nya bụ mmiri na o si n'isi na-abụ na o si nwoke n'aka nwekwa nke na-esi nwaanyị n'aka ọkụ ya confirm ihe niile dị n'ụwa onwere onye na-adị perfect even ma na marriage ọ nwekwa ya bụ olukata nwoke emekanye
na nke ya bụ nwaanyị mekata nwaanyị emeka mana abịa na-asị gị na ụmụ nwaanyị masị gị na nwaanyị masị gị na nwaanyị masị gị na nwaanyị nwaanyị ọrụ dị mmadụ ka anyị bụ dịka onye nke kwuru okwu sị gị nọ nwaanyị ka ọ bụ nwaanyị mezie gịnị nwaanyị eme gịnị nwaanyị ọrụ mmadụ ka ọ bụ ọrụ mmadụ ọ bụrụ na otu a sọsọ ga-arị ọnụba dị marriage na mana nke ikpeazụ a anyị na-afụ ka ọ na-eme na soshal midia. Kedu ndị ọ dị gị ka ọha maka ọka n'isi ihe a kpatara ụmụ nwoke ji eze ekwe eje emegbu nwaanyị? Ịma na a gwara anyị sị na nwoke ga-eje be nke nwaanyị gwa nne na nna nke nwaanyị na ọ chọrọ ka ya na nwa ha biri mee ego n'isi dịka omenala Igbo si wee dị. Mana nke ikpeazụ afọ na ụmụ nwoke a na-aza ekwe eje ụfọdụ ọ bụrụ ụmụ nwoke na ụfọdụ ife mekwa na ụfọdụ ede ekwe eje bụ ụfọdụ sometimes o sikwa ụmụ nwaanyị n'aka. Ị ga-afụ nwaanyị aka anọrọ anụ o buru ngwongwo ya jee na nke nwoke ị na-edozi bed ị na-edozi bed ị na-edozi ị na-esi nri ị na-eli nri ị na-eli. Ọ bụrụ na ị nọkọta ime nje na nke onye ọgbaalụ ngene ya mana ka ị bululu ngwongwo gị jee ebe a ofugo gị onye a na-akpọ si finish ofugo gị o nwekwara ike ọ bụrụ na ịtọgbogoli ofu nwa ọ sị onye imugolu m nwa ka anyị yalụzi na ije nụnụ ịghọtago then mba sị gị na nke a ọ na-esikebe ụmụ nwaanyị n'aka because onye ngịnị ya na-eme ihe ahụ na-abụ na-eme ọ bụrụ na oyi amarọ ma ọ bụrụ na oyi na-abụ na-emewago oyi mana nwoke pụta sị gị na ọ chọrọzi ime isi gị izida na ọ nwere ife ọfụ chụlụ ya ọsọ ịghọtago izida na ọ nwere karakta ọfụ chụlụ ya ọsọ sị mba ọnụnụ jegide ọsị nna omenkwe mụ na onye ọmụme biko omenkwe mụ na onye ọmụme dan na ọ nabataghị gị ọnụba gị ọ na-agba n'ilo na-eme ife dịgasị den ụfọdụ abụrụkwa ụmụ nwaanyị ibi buru ngwongwo gị biri na nke nwoke na-aka anụrụ ya anụ nwoke na-enwere ife ome n'isi gị ị na-atụli ya ime na-amụ ị na-atụli ya na-amụ kedu ife ọzọ ọ chọọ ebe ị na-esiri ya nri ị na-edoziri ya akwa ị na-eme nke ị na-amụli ya kedu ife ọzọ ọ chọọ ọnụgo gị bido at now and you be like na ejidego m ya kedu ebe ọzọ ma ọ na-eje so no ya Nwaada okwu dị nka anyị kenelu gị rinne ọ ga-amasịkwa na ofu mbọsị ka anyị mee gị kedu ka anyị kpọọ ka ị bịa na studio ka anyị na gị nọrịa ka anyị na gị kpaa nkata maka na ihe ederede ya na onye na-ekwu ya ha na-abụ nkịtị na-ekwu okwu ana m amụtakwa ihe n'aka go nke bụ eziokwu ndị be anyị si n'elu ka a na-etosi nara amasị ihe amasị ịgbọrọ ihe ewu na-eri n'abalị a anyị na-asị gị daalụ nne n'olu ndị ite I say thank you very much. Onye nwekwa onye nkwa daalụ nne daalụ nne. Okay. Chinenyede anyị sị gị nnọọ ha ịnọ n'ụlọ ụka kpetakwara anyị ọnụ anyị yọrọ anyị ose bụrụ ụwa ka o nyere obodo anyị aka. Logo Boys Comedy nnọọ nwanne m Pascal Nwachukwu anyị na-asị unu nnọọ I greet you my boss nnọọ Onyinye Chukwu Joy ọgịnịkwa let the person go and get a dummy. Ejizi dummy eme gịnịzi? Dummy ọ ga-amụ nwa? Dummy a ga-esiri gị nri? Dummy a ga-esiri gị nri? Dummy ọ ga-enete gị anya ma ị ka nka? Onyekwa ka anyị kene Obi Kubana. Good evening. Evening. Ọ dịkwa mma nnukwu mmadụ. Anụrụ ife unu na-ekwu. A sị m na ka o si na dị ụmụ nwanyị ga-anọrịrị n'okpuru nke agwa fakafa ga-eme. Ife na-achụ ụfọdụ ụmụ nwoke bụ ebe a. Ife na-achụ ụfọdụ ụmụ nwoke ịnụ nwaanyị
bụ agwa ụmụ nwaanyị na-akpasafa ma nke eme n'enyi onye a necha anya ọ sị ka ọra nwaanyị hapụ ime ife emelụ ndị nwanụ ịghọtara na ọ dịrọ mma nwoke nọkọta ọ sị na ọkasa ọ si anọrụ nwoke kwesịrị ịnụ nwaanyị nọmali mana eziokwu nwoke kwesịrị ịnụ nwaanyị ụfọdụ na-asịrị ife na-anụ nwaanyị bụ maka nwa ya na ka hapụ onye ga-anọchi obi mana ọ dịrọ n'afọ na ụdị nke m ọ dịrọ na so ihe na-atara anyị ikwu bụ na ka o si na dị nwoke ọbụla jee nụrụ nwaanyị dobe n'ụlọ ife ọbụla gịnị afọ unu emebe ọyịsa gara esi ala ofu ụbọchị unu na-aba aghọta onwe unu ife agabala unu ọfụma ọgwụ ka ọra m n'ọnụ daalụ rinne ịkwụlụ ya bụ ntu ha ma n'isi ya daalụ rinne kedu onye anyị kene onye ka anyị kene enwekwanụ m afa Maazị Dub Maazị Dub anyị na-asị gị daalụ rinne ihe kwukwanụ bụ eziokwu a sị nọ ka ọ dị be oke ka ọ dị be ngwele maka na erika mụ bụ Chinwatakwapụtụ wee fụsịa erika ntụtụcha ike n'elu nkwụ ka m si ihe ọbụla ọ tetara ya na ụmụnne ya ha nwụọ maka ihe na-emezi nke ikpeazụ a iteta ụla ọ dịkwa ka m na-anụ ihe m na-ekwu ọ teta ụla a na-anụ na nke a na-anụ na nke ọzọ egegbu ude na-esigbo nke akwa anọkọta nọ na maọbụ na nwoke wụrụ nwunye mmanụ ọkụ ọnya ka m ji na-ekwu na-asị onye ọ na-ekwerọ bụ ka agbata ọsọ nyere ya aka afụgo m ndị nwụrụ ọnụ maka na ha nụrụ nke ọjọọ mana afụbeghị m onye nwụrụ maka na ọ nụrọ di maọbụ nwunye ọnya bụ isiokwu anyị n'abalị a mana ịkọwagolo anya daalụ rinne anyị na-asị gị daalụ rinne dịka anyị na-aga n'ihu daalụ onwe ndị na-edela anyị ihe Pascal Nwachukwu si I greet you o nwere ndị ọzọ na-abatanụ ka anyị nụ ihe ha ya ekwu ka anyị nụ ihe ha ya agwa anyị Maazị Dob daalụ rinne onye nke ikpeazụ a Maazị Dob ọ gwakwa na ya ọ sị na ihe mmadụ niile na-ekwu na ọ nwere ndị ọ bụ na nọ nsogbu ka ha ji eme nri nke bụ eziokwu ọ nwekwa na ụfọdụ ụmụ nwaanyị bụ aka aga mgbe ọbụla ịkpa ha aka n'ọnụ ha enwere ihe ha ga-ekwu ọ bụkwa na nna agbachitere ụmụ nwoke otu ọ dị na nwoke ọ dị na nwaanyị mana onye malụ nke ọ na-eme na-adịrọ mma ihe ndị mmadụ aghọtara ọnwụ ihe nchọ ka nkọwalụ ndị mmadụ na gị na mmadụ na-adị na mma tupu na unu akwado alụmdi na nwunye onwe omume dị iche iche ọ na-eme uche ga-agwa gị na gị na nruo baa alụmdi na nwunye na ị ga-agbanwe ọ bụrụ eziokwu ekwesịghị ibido oge ahụ gị na ya na-adị na mma oyibo kpọrọ courtship ka ị malụ ma ihe ị ga-emenwu ọ bụrụ na o kwere gị ibido n'oge maka na ihe anyị na-afụ ka ndị ọzọ jizi agba ọsọ unu jee dakpuo unu gbalụọ ya bụ mmiri ndị ọzọ bịazie ha na-afụ mmiri anọ mmiri ruru iyi ha ma nkwesị ba ha ọnyanwa bụ ebe anyị na-enwekarị nsogbu tata na alụmdi na nwunye dịka anyị na-agakwa n'iru anyị nwere recharge card ọzọ nke a bụ Airtel maka ndị na-eyuzu Airtel anya dị ready Airtel mkpọọ ya 1 3
ya 311 ọzọ na-esote ya 3 25 47 56 77 1957 Airtel. Ka m kpọọ ya ọzọ, Airtel. Biko onye nweta ya gwa ya na ya nweta ya 11 13 25 47 56 77 1957. Nke a bụ Airtel. Onye nweta ya biko ya gwa anyị. Anyị chọkwa, ọ bụ na ụmụ onye ikpeazụ bataranụ mana anyị ahụchaghị ya, netwọk ekwere ya gbagote. Ọ bụ na ide anyị na nọmba na WhatsApp 07026073014, anyị enye gị link ị ga-eji wee bata wee bịa kwuo okwu na ya bụ ihe anyị na ya atụke n'abalị a. Ihe kpatara ụfọdụ ụmụ nwoke anaghịzi ekwe anụ nwaanyị, ha na-ahara ka nwaanyị mụrụ ha nwa n'ilo ekuru nata n'ụlọ. Oyibo kpọrọ ya baby mama. Ya bụ ihe jọgbu udene sigbuo nkapụ nke ikpeazụ. Mụ abụchi nwatakwa akwa ebinyere m aka na ya, mana o nwere ihe mere dị oju ebe enwe ọnya ka anyị na-achọ ka anyị mara ihe butere ihe ndị a. Yanwa ka anyị na-achọ ka anyị mara ihe butere ihe ndị a. Anyị na-ekene unu ndị niile sonyere anyị na uhuruchi anụnwa: Ifeakandụ Arinze, Pascal Nwachukwu, Vincent Iyegbu, Christian Arinze, Queen Eric, Wilson Greenhill, Percival, Uchenna Nwanna, Daily Foodstuff, Onyinye-Chukwu Joy, Zuki Don, Ụzọ Roots, Dubi. Anyị na-ekene gị. Anita Okwudinka, nwada nke a bụ onye gwara anyị okwu bara m ntị na uhuruchi a. Chinenye Ede, Mozie Collins, Emidon, tata bụ ncheta ọmụmụ gị, your birthday. Anyị na-asị gị ka ihe ọma ndị ga-emere gị n'iru karịa ndị nke mere nke gara aga. Anyị na-asị gị ka Chineke oseburu ụwa gọzie gị. Chioma Eze, anyị na-asị gị daalụ. Hannah Williams, daalụnụ ụmụnne m. Anita Okwudinka, anyị nụrụ ikwu isi confirm some women no dey try at all, so goes to men. If you see a character you can't tolerate, don't go and marry and say he or she will change. That person won't change. Nke bụ eziokwu. Ndị be anyị sị na na-eji isi arọ ama ụtọ nsị. Kwetara m na onye ọbụla nwere oke omume ya dị tata na echi na gị na anụ di na nwunye na ọ ga-agbanwe. Ụdị ha adịrọ. Dịka anyị na-aga n'iru, onwe enwetala recharge card Airtel anụnwa anyị kpọrọ ugbu a. Anyị na-agakwa n'iru. Chetanụ na onye gịnị ya nọ bụ Maazị Chinwatakwa Akụ Nwasiọma Mbala wee bịa ụwa. Biko anyị na-ayọ gị ka ibinyere anyị aka na subscribe, binyere anyị aka, pịa aka na mgbịrịgba aka ọ na-akụ mgbe ọbụla anyị gbagotere ka inwe ike na-esonye anyị. Ndị be anyị, ọ dịkwa ka anyị a ga-ekene unu n'uhuruchi a maka na ụgbọ anyị agbabago kwarapụ. Ka anyị kpọọ nke anụnwa recharge card a. O nwebere gwara anyị na o nweta Airtel nke anyị kpọpụrụ. Nke anụnwa bụ Airtel. Anyị adị nkwadobe 8600 96 97 99 62 16308 MTN. Na mkpọ ya ọzọ 8600 96 97 99 62 16308. Nke a bụ MTN recharge card. Biko onye nweta ya gwa anyị na o nweta gị ka ndị mmadụ ghara ịdaba n'ọnwụnwa nke uhuruchi a. Igbo mụrụ nze m ọzọ, ọ dịkwa ka anyị ga-apịa n'ebe a. N'ezie na anyị enwetago ihe anyị chọrọ. Ụfọdụ ndị si anyị na osi ụmụ nwoke n'aka, ụfọdụ ndị si na osi ụmụ nwaanyị n'aka.
nwekwa ndị nke bịataranụ si n'osi nwoke na nwanyị n'aka na onwere onye ọtọlute na-abịa. Ụfọdụ mgbe ụmụ nwoke na-eme ka anyị, ụfọdụ mgbe ụmụ nwanyị na-eme ka anyị. Dubem Frank got to know, kedu nke ị nwetara? Ọ bụ Airtel ka ọ bụ MTN? Kedu nke ị nwetara ka ị gwa anyị dịka anyị na-aga n'iru? Igbo mụrụ nze mmụọ ọzọ, ndị be anyị na-asị unu daalụnụ rinne, daalụnụ. Onyinye Chukwu Joy, I got Airtel. Aha. Dubem Franklin nwetara MTN. Ọ dịkwa m ka ofu onye a wetabu MTN nke izizi wetakwa ọzọ. Ọ gịnwa ka anyị pụtara taa? Ka m nenekwa tupu m na-ekwu ka m malụ ụmụ ọnyanwa. Ọkwa ya ofu onye a na-ekwu ya. Ndị be anyị, dịka anyị nọ, ụgbọ anyị na-agbazi kwarapụ ka anyị na-aga n'iru. Ka anyị pịachie ya n'ebe a. Anyị ga-eji Airtel recharge card maka ndị nọnyere anyị. Ọ dịrọkwa fele mmadụ ịgbagote hapụ ihe ọ na-eme nọnyere anyị n'uhuruchi a. Airtel recharge card, Airtel. Onye nọ nso? Mmadụ anọkwa? Airtel onwe nọ nso? Ya gaba, onye ka ọ na-agalụ? Ngaka ịpụ 14 16 22 75 40 16 26 61. Airtel. Ọzọ ka mkpọkwe ọzọ 14 16 22 75 40 16 26 61. Airtel. Onye nweta ya gwa anyị na ọ nwetaghị ya dịka anyị na-aga n'iru ka mmadụ ghara ịdaba n'ọnwa. Igbo mụrụ nze m ọzọ, ndị be anyị, dịka anyị na-akwado ka anyị pịachie na agba nke tata. Ọ ga-amasị m ịgba anyị ajụjụ ọnụ. Ọ bụkwanụ na ị nwere ike ịgbagote nwuzi ọzọ, gwa anyị anya na ebe mkparịta ụka ya bụ comment section. Kedu ihe ndị ọ masịrị gị ka anyị bugote ya na nkwalite Igbo a, ka anyị kwuo maka ya. Ọ bụrụ ụbọchị ọzọ anyị ga-agbagote, anyị ga-eme ya ka ndị mmadụ mara, ka ha nwee ike isonye anyị. Kedu ihe ọ dị ka ọnyanwa ka anyị nwere ike ikwu ọzọ, ihe metụtara ndị ntorobịa, ọkachasị ndị ntorobịa, ya bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ndị ntorobịa, ya bụ ndị youth, ka nwee ike. Anita Okwudinka ọ sị gotten. Kedu nke gọtụrụ? Ọ MTN ka Airtel? Ọ ya bụ Airtel. Airtel nke ikpeazụ a. Ụgbọ anyị na-agbazi kwarapụ. Nọnyere anyị tata, daalụ nụrụ nne. Ka oseburu ụwa ekekere ụwa ka o gozie anyị, chekwaba anyị. Dịka anyị ga-apụ echi, anyị ga-apụ n'udo, anyị ga-abatakwa n'udo. Ekpere anyị bụ n'ihe ga-eri anyị ama mbịa na nke anyị ga-eri bụ nke anyị ga na-ahụ. Anyị ga na-enwekwara anyị nkụzi ọdịnala na Maazị Chinwatakwa Akụ. Biko, mgbe ọbụla anyị gbagotere inwe ajụjụ, ejụọ
onwe nke ọbụla gbagojuru gị anya kwuo ya na mmadụ ka ịbụ, ọ bụgodị na ị gaghị edenwu n'asụsụ Igbo edere anyị n'oyibo. Anyị na-asị unu daalụ. Biko nu obodo nwekwa ka o si wee, ọ ga-amasị m onye afọ tata ka afọ echi uche gị dịkwa ya nwa ebe ọbụla ị na-aga ị na-agwa ndị gị na ha nọ idcom n'obi adreesị ebe ọbụla ị na-aga enwerịrị otu onye mmadụ ịbụọ maọbụ ịtọ ị nwere ike ịgwa lekwa na ebe m na-eje adịghị ama onwe ka o so ede ka onye anwe ike kọwanwu ebe ijere. Igbo mụrụ nze m ọzọ, anyị si unu daalụnụ ka emesịanụ.